instrument. Your participation and effort, whether as speakers, organizers, and attendees, are what transformed this event from a vision into a memorable reality. We have an executing lineup of activities designed to both enlighten and entertain. Otu Akudo Women Wings are hereby thanking you all in the name of the Father, the Son, and of the Holy Spirit. Amen. Oyanguzi, you have spoken very well. You read very well. Orole, chairman, Emunani Yakora, Ima Iwoyoku, and Ina Isifa, and Ila very soon with your Waginasi. Yenila, so Browns and Gan, Yona, wow, I boy it up with a voice, Nahani, the trumpet. Mbido ka bido ni yende ha ni disiri iji political egwu akọwo internet community direction oburu ibu ha asị always ha nweke nweta ihe dịka ebe 5 million awụ nnani awụ ya nnọkọ awụ ike inweta 5 million ha ewere ihe na-echekodi mara nnọọ ebe ọ ga-ebuke ma ha and ha obiọma akpọwụla ha ebe ndị dị ha kpọrọ oku ha aza na ikwu na ibe na ihe a ga-eme ha n'ụbọchị taa onye ha kwuru ihe ahụ so biko mgbe ife anya na echazi ọngịda asị ekwu okwu na ndị ọzọ nọ nga ga-ekwu okwu na adreesị ka chọrọ ikwu okwu uwe ka maka taa biko anyị na-abanye na launching of this band mgbe ụmụ nwaanyị onye ọbụla pụọ na onye ọbụla pụọ nga onye ọbụla pụọ na line otu ole onye nọ na bịa nọ na chọdịta nga dị ha otu iwu nna nna oge ezekwa azụghịpụta nke ịta na-aja mana ndị na-acha onye nọ na mmadụ n'azụ field of relief na onye nọ na mmadụ n'azụ very good biko anyị na-achọ ịlọnchi this band now mana tupu anyị alọnchi anya ụmụ nwaanyị nọ nga ha niile nọchara di ego ego enweti ụfọdụ n'ime ha nọ nga amụtazigolo ụmụ kpatara ego ụmụ di ha nọsị nga nwunye di ha nọsị nga ikwuru ibe ha nọ nga ịgbara sị emere onye ịma nga bịa gbara onye nke gị ma ọ bụrụ mgbe ihe na-eme anya nga bịa gbara onye nke gị bịa gbara onye nke gị ọ sị gara na anyị mara ụmụ nwaanyị ndị na-akpa ezigbo agwa be di ha o ruole bịa gbara onye nke gị ọ dị ka chi amụ anọ chọrọ ịgbara mmiri otu ekwukwe m na ụmụ nwaanyị ekwesịghị ka amụma ahụ letiri na anya letiri na anya just imagine onye ọbụla bịa gbara nkere nne na oche ma nna na oche ma ọ dị gị ma nwanne gị ma nwa dị gị ma enyi gị nọ nga mara m ndị agwa ha tara adị mma ile ahụ ụra nke gị ụrụọrụ ọmọdụ bịa wee nke gị ọmọdụ bịa wee nke gị ọmọdụ bịa wee nke gị ọmọdụ bịa were nke gị yes mmadụ na gị na-agba ekesịrị apụtara ekesị nke 2000 abụọ nke anya ama nke onye ọmọdụ bịa ọsọ ebe a na-ebute ibe ndị agbara apụta ibe agba na-ebute ibe ọ bụ anyaba onye agbara apụta ibe ezi nna ọma apụtara ịmasị nke ilere onye niile ị na-agba ya mmadụ ole
ọkwa ndị elu aha anya ama nke lekwe ibe lekwe anya ama nke Nneoma agbarala ụlọ ya with a sum of 5,000 naira. Otu ọka ọ dị. Ee, Silva ọgbụ igwe agbarala nke ya nwe nwanyị pụta ibe. Ọ gbarala nke ya pụta ibe. Ha! Baby. Hello, I'm gonna like, ada mana laut aja. Hey, 2,000. Betibe. Oh ya mau lihat apa yang kyo, aja mangkir. Kalau mama sama, ini apa sama? Yes. Apa lagi? Foto enggak ini ada foto? Amaya, that's very lovely. So don't need it. Hey, elanti kami sana bangga. Boleh. Yes. Emang udah merasa berapa lah? Masih berapa ya? Yes. Yes. Oh, kau siapa betul? Siapa macam mana? Boleh. Ebe abora buarem. Oh no. Aha. Yes. That's very lovely. Aha. Yeah. Aha. Abalaya. Biar. Ale baba sini. Aba bahalagi. Ma aba. Biar. Abuja with a sum of 5,000 naira. 5,000 naira. Nai kami nopo. Jangan berpetan dengan. Aha. Asim sa. Ina bangga mama nama. That's your 1,000. I'm gonna win. Yes. That's very lovely. Pico Messi.